a na-aṅụ iyi gị na-aṅụ enweghị ihe na-emetụta gị onye ọbụla gbapụ akpa okwu ya mkpụrụ ụwa gbapụ akpa okwu onye dibịa ọbụla nọ na Oraifite ma na-eme ife ọjọọ onye Oraifite onye mba na Oraifite na arụsị Oraifite etigbu onye ahụ. Ndewo gị onye ọma na-ege ntị ma na-ekiri ekiri ebe ị nọ ugbu a bụ na sim.si ha asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex, onye akụkọ ụwa. Ngwagere akụkọ nke anyị ji wee bịa taa. Ọtụtụ ndị okenye na ndị aka ji ọfọ n'obodo eburula arụsị dị iche iche wee pụta wee kpọọ iyi wee megide ndị ala dị mma niile bụ ndị na-ekweghị ka ndị obodo ṅụọ mmiri ma tọgbọ iko. Otu n'ime ihe onyonyo abụọ nke anyị na-ewetara unu mere n'obodo Oraifite nke nọ n'ime okpuru ọchịchị Ekwusigo nke steeti Anambra, ebe nke ọzọ mere n'obodo Umuchu nke nọ n'ime okpuru ọchịchị Agụata n'ime ya bụ steeti Anambra. Ụfọdụ n'ime ihe ndị ala dị mma bụ nke ha gụnyere na ya bụ iyi nke ha kpọrọ gụnyere onye ọbụla na-ezu ori maọbụ onye na-anapụ mmadụ ibe ya ihe n'ike, onye ọbụla na-egbu mmadụ n'ụzọ ọbụla maọbụ site n'ịgwọ ọgwụ maọbụkwanụ site n'iwere aka wee gbuo ya, onye dibịa ọbụla na-agwọ ajọ ọgwụ, onye ọbụla na-etinye aka n'imebi okwu arụsị maọbụ imebi ụlọ ụka. Ha sị ka ala obodo ha na arụsị niile na-ejere ya bụ ala ozi megide ndị dị otu ahụ. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere ọ ga-aka mma ka iburu oche gị kpudobe nso ka anyị nyoo anya na ya bụ ihe onyonyo ma hụ ka ha siri wee kpọọ ya bụ iyi. Ya mere a sịla na Solex si kama lere onyonyo ya. Ive kwuru ka a na-eme nke ana Oraifite ka efere na-ebịara na-eji aka ji ọfụna Oraifite niile nke ahụ ebe ahụ anyị kwuru ka ekwuru na ọhịa ya eme taa ka Oraifite ọdụ mma. Mkpụrụ ọba kwurugwe n'elu, mkpụrụ ọba nọ n'ụzọ ọ na-abịa na ụtụtụ ọma nụ. Ekenekwa m unu ife na Oraifite ji biri n'ike n'ike m akwụ n'elu nnekwu anyị na-afụ onye nọ ya na ọfọ ya anọghị maka ife mechara ṅụọ oyi na aja a natiri ya aka ụnụ anyị edozi obodo a dụ mma esikwara obodo a dị mma na obodo a ọ na-azụ ya ka ọ ya edo. Ekenekwa m unu aka ji ọfọ ekenekwa m unu ukonu onye isi ana mmadụ ka ịbụ ekenekwa ngụ kenife na-emere gị ife donu anyị kwụ na-esi n'obodo anyị edo na edo ya n'azụ ife mechara ṅụọ iyi kwuo ekenekwa m unu obi ukwu onye nze agọzie ihe nkere men oke egbe agụ ihe ọrịa gachi na nwere ife ịma nwanne m ekenekwa m unu Oraifite igwe dike ana onye ọbara tụrụ ekenekwa ngụ unu ziri ezo onye edo daalụ. Taa ka a na-akpụfọ ana Oraifite niile were Oraifite zuru n'ike m onye nwee nke o nwere wee pụta ilo ọ kpụfe ka ana Oraifite niile ha then unu gezie ntị na vive ndị isi ana na-ekwugasị ka n'etiti nkwero ka anọ nnene maka na mpụ na-ahụ ahụ dị n'obodo anyị akarịrị akarị n'otu ọdịnala wee kwuo na faya akpụpụta obodo bụ ihe ebigo emegara ka o were iti egbulo mmadụ ikpuchi ihe a n'ọnwụ a na-abịa ife a na-agụ kịta otutu ọgụgụ ọnwụ na anya emegunu anyị eti ofe ọkụ tupu onye ọrụ na-aka ya dị na imebi ana Oraifite n'ụzọ ọbụla ụzọ ịkpa mmadụ n'ụzọ na ana Oraifite na arụsị Oraifite etigbu onye ahụ. Onye ọbụla aka ya dị n'imebi ana Oraifite dịka
igbu mmadụ, ịkpa nsị, ịgbagbu mmadụ n'ụzọ ọbụla na Oraifite na arụsị Oraifite na Oraifite etigbu onye ahụ. Onye ọbụla aka ya dị na oke mmaja na Oraifite na arụsị Oraifite na Oraifite etigbu onye ahụ. Onye dibịa ọbụla nọ na Oraifite ma na-eme ife ọjọọ ma onye Oraifite ma onye mba na Oraifite na arụsị Oraifite etigbu onye ahụ. Onye ọbụla aka ya dị na Nnawo na Oraifite na arụsị Oraifite ya etigbu onye ahụ. Onye ọbụla na-apụ mmadụ ibe ya n'ike na Oraifite na arụsị Oraifite ya etigbu onye ahụ. Onye ọbụla si mba abịa ime ife ọjọọ na Oraifite na arụsị Oraifite ya etigbu onye ahụ. Onye ọbụla na-adụ ụmụazị ma ọ bụ okenye na Oraifite na arụsị Oraifite ya etigbu onye ahụ. Onye ọbụla aka ya dị na izobe onye dị ime lee nwa ya na Oraifite na arụsị Oraifite ya etigbu onye ahụ. Onye ọbụla aka ya dị na igbu mmadụ na Oraifite na mba ọzọ bụ onye Oraifite na arụsị Oraifite ya etigbu onye ahụ. Onye ọbụla dị na Oraifite ma ọ bụ mba ọzọ na-agbachiri nwanne ya n'ụzọ ọbụla na Oraifite na arụsị Oraifite ga-etigbu onye ahụ. Onye ọbụla na-ezu ohi na Oraifite ma ọ bụ onye Oraifite ma ọ bụ onye mba na Oraifite na arụsị Oraifite ga-etigbu onye ahụ. Onye ọbụla na-abụ mmadụ ana ya n'ike na Oraifite na arụsị Oraifite ga-etigbu onye ahụ. Onye ọbụla aka ya dị na itikpọ okwu arụsị ma ọ bụ ụlọ ụka na Oraifite na arụsị Oraifite ga-etigbu onye ahụ. Ife niile dị n'akwụkwọ asọghụ anwụwa abụọ mmikọ na-aga n'ihu. ọkwa ikirichala nke ahụ. Ngwa ka anyị nyonyekwa anya n'ihe onyonyo nke ọzọ nke si n'obodo Umuchu nke nọ n'ime okpuru ọchịchị Agụata n'ime steeti Anambra kwa. Ka m bịakwanụ. Anyị bịara ịṅụ iyi n'ala Umuchu maka ihe onye ọbụla azọdọ ọkpa n'ala Umuchu ka ọ ghara ịdị ka ịgwa shuu nọrọ bụrụ n'elu shuu a na-aṅụ iyi gị na-aṅụ enweghị ihe na-emetụta gị. Onye ọbụla gbapụ akpa ụkwụ ya mkpụrụ ụfọdụ gbapụ akpa ụkwụ onye ọbụla gbapụ akpa ụkwụ abụghị m asị ọ na-ekwe n'eze ọ na-ekwe n'ime mmụọ onye Umuchu anọ ebe a onye na-esoro anyị na gbapụrụ anyị shuu maka aka ga-akpado onye ọbụla tata aka ji onye ọbụla gbapụrụ anyị shuu ọkwa gara aga ihe ọbụla onye metere ga-eche gbata aba gbapụrụ anyị shuu gbapụrụ anyị akpa ụkwụ ụkwụ aka nke m ọcha gbapụrụ anyị akpa ụkwụ onye m na-ahụ ụkwụ ya n'ele n'azụ onye ọbụla zoro ụkwụ n'ala gbapụrụ anyị ọkpa ụkwụ onye bọọsụ anyị jide onye na-ekwu agbapụ akwụkwọ gbapụrụ anyị akpa ụkwụ nwa iche eke bụ gbapụrụ anyị akpa ụkwụ ihe niile na-eme na-ebu ntụziaka Chineke chọrọ otu aka Chukwu si chọọ ka e mee ihe ọ bụrụ na ị na-ebe ahụ chọọ ịgbapụ akpụkpọ gị pụọ n'oge anyị gwara anya ọkwa ikirichala ya bụ ihe onyonyo onye ụwa gị onye na-egere akụkọ ụwa m ịmarala n'etu anyị si eme ya
deere anyị ebumnuche gị otu isi hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị na-eso eburu anyị esonye, ekelekwa gị onye asị gị jide ka iji onye asị ya jide ka o ji, ị mara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook na Instagram ka ị na-ahụ ihe onyonyo a, pịara m folo. Ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo, pịara m sọskraịb ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo, pịara m folo. Ọ bụ na TikTok itikere m folo ma atọ ọkụma. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze m ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị m aka na share button. Ya mara gị mma onye nke m, udo dịrị unu.